Chief Patron, thank you. Chief Patron, and 2,000 naira. 2,000 naira. Okay. I like you, Chuku, 3,000 naira. Chief Piaro of Warani. What was it? Oh, okay, Chuku, 1,000 naira. Mr. John Wafo, 1,000 naira. And me. Huh? Youngest chief. Chief Provost to say for 1 month, 1,000 naira. I deserve for long. I'm going to go now. Chief. Ibeto, 1,000 naira. Ibeto, 1,000. Okay. I don't care. Let's say you. Because Cheta no more wine, yeah. Mr. Monday Bank, 1,000 naira. Mr. Monday Bank, 1,000. Sir? Godwin, Mr. Godwin Tazian, CBN, 3,000 naira. Obanani, Udaisi Mogo. My God, and you get down, and his rice. All the claimant 1,200. All the claimant 1,200 or one. Oh yeah. Open Alani. Oh yeah. Wang. Oh yeah. Can be a side there. We go to menu Kaingan. Then do not come back. Osaka, Japan, 2,000 naira. Osaka. Yes. Honorable Chairman, Machine Dress Association. Fullcom, 10,000 naira. 10,000 naira. Tetron, Christian Ojugu, 2,000 naira. Dey. Okay.
Okeke 3,000 naira. Okeke Nwafọ 3,000 naira. That is all you want to check room. I will check room one and key. No, Gundo, Gumonyo. I go on your guy. Okay, no, is your mother. Pastor. Is your mother. Thank you. Kaban. Eba po mo ebam. Ona isin do kita. Any egonje. Mr. Wilfred 5,000 naira. 5,000 naira. Ano mabe? 5,000 naira. Ko na aka na ko na aka. Yawo. Okay. Mr. Wilfred Patrick 5,000 naira. Huh? Come. Bigo oza wapa. Oni ga ma to bi ku be wori nka. Wori na mo meba. Onye na akpom. Bigo chere no yi ai na egwu ebe a bigo mba. Ana m abịa. Emmanuel Chukwu 1,000. Abu egwu ka anyị na-akpa. Bigo mmanụ bụ onye chana anya sị na ya na-eme ebe a na-eme one kind. Ọ sị ka ọ dị ikere 20,000 ebe a ka amara ife ga-eme ka ụna na-aka n'ọdụ iji. O ji 10,000 na-aba nwa afa. Were 5,000 buru ofu ọkọ, werekwa 5,000 burukwa ofu ọkọ ya na family ya. At least ọ tọrọ 20,000. Ọgọ na-abọ idere ebe a. I were 10,000 dewe ebe a. Ọ na ka esi abịa oke chọ. A na-ekwu okwu na-agba. Jenu mgbe a na-egwu. Bịa kpọkọrọ ego. Jenu mgbe a na-egwu. 20,000 or 50 ya pụtaghị ebe a. Bịanụ na ana ebe a taa. Mba dọwere oge itinye band of director eze nna kwunye nne bụ ọha musika mbụ mmanụ afụrụ ya ọnụ na unu ga-enye m 20,000 ebe a taa. Ụmụ nwaanyị abụọ na nne ọ dị ihe riri eri. Ọ bụrụ na ime ụdị afọ a na-ana Igbo kịta polisi kwudo gị ha anya ọ ga-asị ụkpakụọ ya. Anyị nwe ụdị afọ a sị anyị nwere uche Kọ́lọ́ ni gbogbo fún ọkọ̀ 5,000 naira. Wọ́n ti sí bí ọkọ̀ ìwọ̀n àyìn kan tá. Kéwọ́ ọkọ̀ ìwọ̀n àyìn náà kódò. Kódò kọ́ ọkọ̀ ìwọ̀n ní ọkọ̀ ìwọ̀n yẹn wò ní àgbélú. Kéyí àná, ọ̀yọ́ bí yẹ.
Jesus Christ. Yes. What do you want to go? You must go. What do you want to go? I want to go. Agent Deba. When you are going, 4,000 naira. 4,000 naira. 4,005 here. 4,005. 4,700. 47. 4,007. 4,007. 4,007. 4,007. Okay, 4,700. 4,008. 4,008 here. 4,008. 4,008. 4,008 here. 4,008 here. 4,008. One 4,008 here. 4,009 here. 5,009 here. Panama. Otu akodo. 5,000 naira. 5,000 naira. 5,000 naira. 5,000. Moses okay, go. You dey go 4,000 naira almost. Are we ready to go? 5,000 naira here. Transfer. Yes. 5,000 naira. Going one, going two. Going come.
Get me very well. Thank you so much. Okay. Because one of what do you want to do? 5,000 naira. Boy, but now also somebody want to show when the baby be organized. Chairman Black Brothers. As this is what I'm going to do, Black Brothers. All the way about there, let's play in 3,000 naira by Kobe. 4,500 a year. 5,000 naira here. Okay, 5,000 naira here. 5,000 naira. Okay. I with 5,000 neighbor. 5,000. 5,000 naira. 5,005. 5,005. In the below brothers, he did. And I'm a 7,000 naira here. 7,005 here. 7,005 here. 7,005 here. 7,005 here. 7,005. 10,000 naira. 10,000 naira. 10,000. 11,000 naira here. 11,000 naira. 11,000 naira by Volocom. 11,000 naira by Volocom. 11,000 naira by Volocom. 11,000 naira by Adu. 11,500 by supporting. 11,500. 11 by Volocom. 500 naira. 12,000 naira here. 12,000 naira here. 12,000 naira. 12,000 naira. 12,000 naira. 10,000 naira. You never go. 12,000 naira. 12,000 naira. Okay, supporting 12,000 naira. 13,000. 13,000. 13,000. Ebigonya. Jirenka. Oh, we just got 7,000 something ever. Ebe ikono. You will get in the bureau of 7,000. I say, only 7,200. Okay, oh, my God, you can't Sandy, you will do it all. So, on wherever I see, wherever I may jump, Matana, the Mara, the Machada, always wherever I so now I just sum of 10,000 naira when I buy my farm. Honorable Chairman, Executive Chairman, the Excellency, the Nagabu was in Guam, I can let you have. I will never go off away your meal. I will never have a back no. I can come, you only my young and you're not going to go. Because see me, I will check. I can let you go. I will never let you go. Unless you bless me. I will never let you go unless you bless me. Chairman, you never be Jawele, oh? You never be Jawele. Open program when you look on Monza. In a good way, I can see a look. Thank you, Abuja. Oh, didn't do. I'm not hanky. But any all hanky.
ego na bo bara mo change to hanki mo sa ba nwere ana eme ya eme e gata go buto ogo ka ile buto na ogo aha na 3,000 naira by kodo dimbo 4,000 naira oge to ka nweziri ka ba gina ka ina mazi 5,500 by Sunday 5,500 by Sunday eza number evangelist Sunday eza number 55 yours 6,500 6,000 naira by Haji 6,000 naira 10,000 naira by what you are 10,000 naira by what you are 10,000 naira by what you are 10,500 naira 10,500 by what you are mo to pay into the afa you do Ana maka. Huh? 10,500 naira. You share what you are. Support 11,000 naira. 11,000 naira. 11,000 naira. Oh, you guys support. I don't support. Yes, 11,000 naira. 11,000. That's 12,000 naira. 12,000 naira. 12,000 naira one. 12,000 naira two. 12,000 naira. One. 12,000 naira. Going one, going two, going, go. DJ, give me music now. On your line, DJ, the music. Okay, when I say forever, okay, I talk. Oh, offer over. Be able to take care. Yes, I am. Hi! Oya kana makunu. Oya kana. Ya mo dira so o ka ge. Ya bro la so o ko. 4,500 by Sunday Zana. 4,500 by Sunday Zana. 4,500. Ha? Pesi mu anyo pa. Oya no. Ọ gbara taa ya anyị ka afọ anyị ga-ere anya na-erezi iwere ọgọ lasa ọgọ ilu ọlasa ọgọ na rụ nwunye gị a na-achụgharị ya ọ ka mmadụ igotere laif wan ị na ọta afụfụ wee na-emecha ya Chaledi ọ fọrọ ka anyị lecha ahịa anyị ụnụ akọrọ mgbanụ Bedionu 6,000 naira. 6,000 naira here. 6,000 naira here. Furukom, general. Egoro papa ado. Furukom. Oh. Egoro papa ado. Furukom. Because na nkedo na azo mo na egu obu isi owo. Nkedo na azo. Go. Egoro papa ado. 6,000 naira by Sunday Zanama. 6,000 naira here. 6,000 naira. Yeah. Please welcome sir. Obiara dem. Oh, please kai. Bolo we kolo no. Ibo no na. 7,000. 7,000 naira. Akubi dem. Ele chara pa here. 7,000 naira. By Prince Obiara. 7,000 naira by Prince Obiara. 7,000 naira. 7,000 naira. Thank you, man. Yes, sir.
White money. The Soviet dada. Prince Soviet dada. The same Mekaino. MC reloaded. White money. Where with you? Monday. Na Portugal. I go Malaysia. I go Malaysia. I go to get a phone. I am going to go to Malaysia. Get a phone. They can't pay Abuja before. What money? I don't talk and I can give more dog when I read. See, now I can check it over start. See how my name come and this is one night, this is dog when I read. Woman, I did that about. I do one hour, the woman's over. I now see if I don't check it now. Now, so far, over there, they have to die one night. I now see it here. Wrong was that. So I learned it and I do my thing. Never after the war is always no. I say again, you will have. Ah, Jesus Christ, very wine. Yeah, you chicken, you good. I'm going to you want to push the on Amen. Amen.
Mmiri agaghị aramụ ụlọ. Ọkụ agaghị akpọbido ụlọ. Business ụlọ na-aga n'ihu. And anyị ga-adị ndụ nọchọ ụmụ anyị azụ anyị n'aka Jizọs. Ekpere ụlọ ọ ga-adị onye ọbụla mma. Aha Jizọs Kraịst bụ onye ọbụla. Anyị na-ekele ọ bụrụ na Chineke ụgwọ onye jiri bịa nke onye ejina ya amanwụ maka onye ji ọkada bịara ọ nara afọ chief Chinyere Ugo ebe o ji moto onye ebupụna ya nọ hapụzi ọkada ọya ka eji ebe ebere ahụ ụgwọ ijiri bịa nke ihe ejina ya amanwụ maka ọ ga-apụta gị ibe onye ji ebubu fri ọ ka mma ụnụ ga-abịa ka ụnụ gwụọ ụgwọ ụnụ gwụọ ụgwọ ka e were nwee ike ịba ewebasara n'oche ya were oche ka nna anyị emesịa dọzụ na ebe onweghị omenye ịghọtago ya ga ndị kọmitii ha ezigbo mmadụ onye njem anyị chenel ruta akụ onye na redio ego mbọ n'ọhịa bute mmanya bute n'ebe a nwatakwara agụ ụlọ bịa anyị na-akọ ha like this. We saw mine on table now. Look at Tomana. You saw to ya. Ya good family here. Good family here. Good family here. Don't worry about it. Don't worry about it. Emma, good evening. Thank you.
The prince Sagana is here. Oh, yes, yes. Why do you like Time out. My brother.
Eu vou sair do Natal Road. Quem vai Yeah, 85,000.
No, never finish. I'll call you. I'm not Hey, Makareba. 1,000 man. Hey, I know also. Hey, Chief Eric also wake Ogbuefi Chinyerugo. Ega 5,000. I'm from wait here. Check it. 5,000 naira. 5,000 naira. Mmeto ega aga marigum. More. Oge na wene ke na onye ọwụna gbara ọbara ka ike ya unu mere mekarịa ka m tụrụ anya wena asụ Chineke ekwusu ewepụta mmadụ mmadụ n'aha Jizọs. Amen. Ma ndị jere ozi ma ndị wepụtara ego ma ndị tinyere fuelu ha ma ndị mere ọtụtụ ihe dị iche iche akpachara m ncha sọsọ Chukwu asị ka m were aka m kwụọ ụgwọ ekpere m na-eso onye ọbụla n'otu n'otu onye ga-agozi unu n'aha Jizọs. Gozie famili unu n'aha Jizọs. Kwesịrị mbịa na-ere ụmụ nwanne unu wee bụrụ ihe ịfụnanya na-eweta amasị ịfụnanya ka otu n'etiti anyị n'aha Jizọs. Okwu m ji wee bịa ebe a agaghị eju ụnụ ndị so unu Baịbụl ga-asị unu nnọọ onye na-agọzi unu n'ebe ọ bụ iche n'aha Jizọs Kraịst bụ onye nwe DJ, pack your property and go. Let me release you so you can release yourself. If you can give us more music before packing, do Carry that. on. If you cannot give, I'm fine. I don't know who about this time. The one guy there. No, my brother. The one I'm my brother. It's so weak. I'm not them man. I can't. Can I better than honor? I don't my head. What do I better on? Yeah. I'll talk a bit on. No. Him the who come one day. One name with Betty. Yes, my better only Rasanya. Or the Kaibam. I'm a provost of Guale. I'm a provost of Guale. So, India who only him managing. I don't want to offend because anybody. Agent come on, because dinner me in the mountain, then they could get a hand. Come on, happy feel offended. On your own, will you keep back your Mundegi and I'll wag you. On your own, and we took it without all the mother doing that. But at a meeting, April will say you can. You go, Mary. Oh, yeah, this one. Okay, this guy. Am I one? I'm not this one. If I cannot discuss in child, my parent called in a command About the magician. the same mamma, the same. Am I going to go now?
onye chụrụ ya ogbe ihe mere na ọ bụ ịkọ na ihe ma no sorry bụ nwanne m ọ mama